we na-anya ọkpa onwe ya onye na-awọgbukwala mmadụ. Igbo mụrụ m ji atụ ilu si ihe ọbụla oge ya ruru ma mewa abụghị ụsa. Ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ ije di na nwunye. Ije ọma tụ mma ọjọtụ njọ ije zigiza gị yo na ghọta. Anyị awụchala bụ na anyị awụchala ịbịa mete gị mma. Nke mgbede a ga-adịkwa kpọmkpọm, ọ ga-adịkwa yọm yọm, ọ ga-adịkwa zum zum. Ebelebe ga-egbu n'elu ebelebe o, mgbadamgba ga-agba n'elu mgbadamgba o. N'ihi ya hapụcha akara redio gị na 100.7 ebe ọ na-ahịọtụ. Nwaanyị ọma nụrụ m na ọ na-ezo kaatị na dog, ịsọ kaatị na rat outside. N'ezi. Okay. Uche akwụkwala nwaanyị ọma na mgbede maka na obi adị m beautiful ebe ị nọ. Biko. Ị nwekwara obi mgbaghara? Enwe m. Ọ na-ezo cat and rat n'ezi. Kemgbe o dogo nwee. Mmiri majara m. Mmiri maja m. Kedu kwala ebe ị gara mmiri ji wee majaa gị? Ọkwa ngọ m tụrụ ọkụkọ ọwụ gawa. Kpọnga m tụrụ ya gawa. Ị tụrụ ọkụkọ gawa ebe? Ọkụkọ ọwụ. Nwere m ọkụkọ ọwụ. Ime ebe ọ gbagara? Ama n'ụmụ. Clara, ebidola m na-suspect gị. Ebidola m na-suspect gị. Ịma o nwere onye zibatara anyị ozi n'ụtụtụ. Bịara kọlụọ my attention back. In the afternoon ka m bịara na-atụgharị okwu ahụ. Maka na ozugbo anyị mechara program, in the afternoon masị ka ntabirite ụra. Ma ehulata otu a na-atabiri ụra. The thing na-adị ka o nwere ihe a na-reveal oro m. Okwu ahụ, ozi ahụ onye ahụ zibatara asị text message na WhatsApp. The thing na-awụgharị m n'ụbụrụ na Clara gara ga-alu ọkụkọ ahụ maka na o kwuru ya ekpo na onwe ihe ga-eme anyị anwụrụ ọkụkọ ahụ gaa Thanksgiving. Ịrọrọ na-arụ. Ọwụ na nrọ, the thing na-emekwa m na nrọ na-eme m na mmadụ. Ugbu a ka ihe niile bịara na-edo m anya. Ịdị sure na ịmaghị ihe mere ọkụkọ a? Uche emechala m mgbe m nọ na-apịarị na-aga mmiri na-ama masị nwada ihe mmiri ma lenu shum o dere na mmiri. Ịdị sure na ịmaghị ihe mere ọkụkọ a maka na ihe mere m ji ajụ gị bụ na kedu ka isi mara ebe ọkụkọ gbagara? Kedu ka isi mara ebe ị ga-achọ ya wee gaa? Ọ mara gị bi n'ụlọ m? Ele n'elu n'ele n'ala na-achọ nwere mọkọ. Mba, I'm stressing myself. Na m ga stay CID. Gaa mee entry. Asị m gaa mee entry. Okay. Ka ha gaa investigation. Ka mara ka nwere mọkọ. Gị jiri maka nwere ọkụkọ gaa mee entry na police. Gaa ebe ahụ ka Henry Okoye ha chụrụ gị otu a, chụrụ gị chọta ha gị back to office. Ihe chọrọ nwoke enwe ike hụ nwere ọkụkọ on time. Jee n'ọfịs ebe ahụ sị ọwụ ịhụcha ndị uwe ojii nọgide na mere many things nọ n'aka ha ga-edili with. Ya bụrụ ụmụrịm ọkụkọ ka ị gaji inye case file. Henry Okoye ha na ndị otu ya ga-ejiri aka odo otu a chọrọ gị chọta ha gị back to the office. Ọ dị egbe. Igbo mụrụ nze ma mụ ọzọ tupu anyị eme ka ị nụrụ ajụjụ nke mgbede a. Anyị chọrọ iji ohere a mee ka ị mara na oje zuru obodo nke ọnwa ga-ada kpọmkwem n'obodo ụmụ dibịa kpọrọ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Were West nke steeti Imo. Ị bụrụ onye obodo ụmụ dibịa, ị ga-ekwe ka a kọrọ gị nke a n'akụkọ? Oge ereji ebelebe ga-egbukwa na gị n'elu ebelebe. Cheta na onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo amabutere 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya. Onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ha ga-ayịrị bịa n'ụlọ mgbasa ozi redio anyị n'ụbọchị Wednesday na-esote ya bụ oje zuru obodo ga-ada n'obodo ụmụ dibịa n'abalị 25 nke ọnwa a anyị nọ n'ime ya kpọmkwem na Comprehensive Secondary School ụmụ dibịa. Ị bụrụ onye ụmụ dibịa, eji m n'aka na ime ebe a chebiri ndị Eko FM anyị ga-abịa. Ị ga-esokwa aga? Ka ilenu ma ga-aga Thanksgiving before that time. Okay. Chineke mee ebere anyị chọta ọkụkọ ọwụ anyị aga Thanksgiving. Mana anyị na-achọta ahụ ọkụkọ ọwụ enwere m plan B. Remember, target anyị were ihe na-eku ume gaa ihe ọwụla na-eku ume. Ọwụ ihe anyị kwuru. N'ihi ya bụrụ ma anyị na-achọta ahụ ọkụkọ ahụ, Clara enwere m another plan B. Ịhụ awọ that day ga-enagide.
gị na-akọ ihe ị na-akọ ọ dị egwu ị gwakwara na mgbede a mụ na Clara nwoke ọcha nwaanyị ji akpanyere m ọkụ n'ahụ mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igorobe nyụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ mana asị ọ na-abịa ekwe ekele igwe asa ngwa kenukele ọha na eze Igbo ndị ọma Igbo mụrụ nze ma mụ ọzọ Igbo mụrụ mgbede ọma nọ na-ahụ na mmiri ya na-ahụkwala oyi asị m ya gaziere ụnụ ndewo ụnụ o wee bụrụ ya Uchenna Clever Godwin Ọnụọha ịma agbakwunye na Godwin n'aha m ebe ọbụla ị hụrụ kpọm Godwin in fact ana m eme promo this first week ịkpọm Godwin ma egonye gị chinchin gị taa Godwin ọnwụ gị nwa ana m ekwu maka ndị na-ege ntị ị na-akọ Uchenna Clever Godwin Ọnụọha na Godwin wee bụrụ ya na mgbede a n'ihe omume anyị bụ ije di na nwunye o nwere nnọọ ajụjụ dị oke mkpa anyị chọrọ ileba anya ịma asị ọ na-abụ ihe karịa si ma egene tụọ ya aka mana tupu nke ahụ anyị nọ live na Facebook anyị gaa na Facebook anyị ga ebe ahụ gaa kiriwe anyị iruo Facebook chọwa Echo FM 100.7 Echo FM 100.7 maọbụ gị dee naanị Echo FM ECHO FM kliki ịkpam kiriwe anyị live ebe ahụ zibatakwara na anyị gịnị ozi na mgbede a n'ihe omume anyị bụ ije di na nwunye gezie ntị Chineke o nwere ike igosi mmadụ onye ọ ga-alụ ma onye ahụ kpee ekpere maka onye ọ ga-alụ anyị chọrọ ka ị chezie echiche nke ọma esila ajụjụ a n'elu chezie echiche gịnị nke ọma mara ka ị ga-esi atakụlụ this question amami na wata abụna ya n'elu ihe ahụ batara gị n'uche ugbu a ekwula ya chezie nke ọma tupu gị mee gịnị gị kwuo Chineke o nwere ike igosi mmadụ onye ọ ga-alụ ma onye ahụ kpee ekpere maka onye ọ ga-alụ nwunye gị ma ọ bụ di gị ọ bụ ekpere ka iji chọta ya ya bụ amụma ọtụtụ ndị pastọ na-ebu na mmadụ bụ di mmadụ ma ọ bụkwanụ na mmadụ bụ nwunye mmadụ ọ bụ ezi amụma hello ya bụ amụma ahụ ọtụtụ ndị pastọ na-ebu ahụ gị ha sị egosiri m ya n'ime mmụọ gị na ya ga-alụ ọwụ your wife ọ bụ ezi amụma ime ihe kpalitere ajụjụ a na mgbede a maka na ọ bụrụla ihe doro anya na ọtụtụ ndị chọrọ ịlụ nwaanyị ọtụtụ ndị chọrọ ịlụ di ebe mgbaba ha bụ gịnị ụlọ ụka ha na-ekpe ha na-eme gịnị ha na-afa ịnụtụla maka ekpere Wednesday kedu ihe ọ na-akọwara gị ha na-ekpe ha na-afa ya Chineke gosi m ya Chineke gosi m ya ebe ọbụla ọ nọ gosi m ya nna agafe gosi m ya nna aga ahịa gosi m ya nna aga ugbo gosi m ya ka m hụ ya ya hụ m anya mụ na ya makọ ihe m ga-eji wee mara na ọ bụ ya Chineke mee ka ọ sọrọ akpa green mee ka okpuru red nhụ ya otu a gị mee kọlụ my attention back ka m mara na ọ ya ama mere na aghọta ebe anyị na-aga ekpecha ahụ ekpere eburukwa nwoke ọzọ n'obi lakpu ụra nwoke ọzọ ahụ ebukwa n'obi ka ha ga-adị n'ahụ na nrọ ajụjụ a dị oke mkpa Chineke o nwere ike igosi mmadụ onye ọ ga-alụ ma onye ahụ kpee ekpere maka onye ọ ga-eme gịnị onye ọ ga-alụ ọzọ dịka ibe ya wee bụrụ ịga ụka ọtụtụ ndị pastọ heri maka nshantaraba Chineke gosiri m na onye dị otu a na ọ dị gị na onye dị otu a na ọ nwunye gị onye ọzọ bịagodi a na-asị onye ahụ isi hapụ nwa o nwere Chineke anaghị asị ị hụrụ nwa ọ dị gị ị hụrụ nwa ọ nwunye gị ụfọdụ mechaa ṅaa pastọ ha ntị dabakwa n'ihe ahụ mgbe ụfọdụ ọ naghị anọzu afọ abụọ mara eji eme gịnị ọ pụtara na pastọ na-asị asị ka ọ gịnị hello amami na aghọta ebe anyị na-aga ime ihe kpalitekwara ajụjụ a na mgbede a maka na onye ọbụla ịkpara aka n'ọnụ nwere ụdị onye ọbụla nwere spek onye ọbụla nwere ụdị nwaanyị ọ chọrọ onye ọbụla nwere ụdị di o mere gịnị ọ chọrọ iji wee maa atụ nwaanyị na-aga ya akwụkwọ o nwere ike ịlụ onye isi ala hello amami na aghọta nwaanyị na-aga ya akwụkwọ nwere ike ime gịnị ịlụ onye isi ala
ịlụ president ihe ọsọkwara ya kpee n'ekpere faya na-aghọta ebe anyị na-aga na-aghọta na-epenti pichọ ebe anyị na-eme gịnị ebe anyị na-aga nchịkọta okwu wee bụrụ o nwere level ị ga-eru ihe nọ level ahụ na-eme gịnị na-esogharị gị ama m na-aghọta ihe nọ level ahụ na-eme gịnị na-eso ma ị na-erughị level ahụ ihe nọ ya n'ime agaghị eme gịnị agaghị esogharị gị mana iruo level ahụ gị hụ ihe nọ level ahụ n'ime na-eme gịnị na-esogharị gị ịma uche level ọwụla ị na-eme attend in life ị chọrọ ịgbago nwere agha gị na ya bụ ọsọ okay ọkwanụ na imeriwu agha ndị ahụ gị nwee ike garuo na level ahụ ma ghọtara ọ nwezi ihe ndị ga-aka ịla gị okwu enweriri maka na enwe na-anọda level ị chọrọ ime atenti ama ghọtara ụkwana ihe ị na-ekwu maka ya ihe ndị ga na-achụgharị na-eso anya bọta inwe ike merie ha ka inwe ike nọgide na level ahụ ị chọrọ ịgbago mana uche okwu a nwere ka ọ dị okay yes mgbe ụfọ Chineke na-esi n'arọ ma ọ sikwa n'ọnụ mmadụ confirm ọra mmadụ si onye ewu di gị ma onye nwunye gị mana mgbe ụfọdụ ọ na-agbagwoju anya okay mgbe ụfọdụ ahụ na m onye si onye awa onye a gwara m jie m mana at the end of the day gị hụ ha alụọ ọ naghị awa ọkụ ndị ọwa at the end of the day ha alụghụ ịbịarugo nwaanyị ọma o ngalechi ihe kpalitere ajụjụ wee daa na mgbede a ịma o nwere ihe a na-atụpụ n'anụ tupu eme gịnị eri anụ eji m ekwu ya ọtụtụ ugboro o nwere otu live as wee dị o nwere otu live as wee mee gịnị dị onye ị na-agarughị nso ị na-astọdị hụ karakta ya ịlụ ya nwere ka ọ dị ama m na it goes beyond the amuma onye ị na-agarughị nso you never near am ị maghị karakta ya ama m na aghọta ebe anyị na-aga ị maghị m ị ga-ekopu nwe wit ya nwa exactly abịa lụbara gị amụma duum na ọ dị gị ị nwere ike ịma na ịlụ onye dị otu aklara o nwere ka ọ dị uche chetakwara na ihe ahụ otu o si wọkọrọ enwere ka ọ ga-awọkọrọ bi like that enwekwere ndị na-akpa ha akpuche ha alụ ha ka nọkwa na alụmdi na nwunye ha taa nwekwere ndị kpara 9 years uche ihe ntị 9 years 7 years mana alụmdi na nwunye ha gbasara agbasa ozugbo ha na-alụ marriage etisa some years ka ịhụ ya agbasa ha mụkwara nwa n'ime ha ya agbasa so I don't know izi ihe a kpọrọ alụmdi na nwunye o siri ike mana nchịkọta okwu gị wee bụrụ ị na-ekwu na Chineke na-egosi mmadụ onye ọ ga ụfọdụ mgbe Chineke na-egosi onye ahụ iji si oke lekwa maka nwere ike mana mgbe ọ na-eje enye nsogbu ịbịa bụrụ mmadụ n'obi ma onye ibu n'osi tụsasịa ha niile ịghọtala mana ịbịa bụrụ mmadụ n'obi ụfọdụ mgbe ọkwa arụ akụm arụ malaria nri ịba ịbịala nnọọ were aka gị chere aja chere ntụ ị ga-eji akpụ ya ụmụman azị nọ n'obi azị ọnụ Oliver de Cook penticha pichọ ya otu a pink lips gị buru ya lakpuola obi hụ ya gị sọ dị gị onye ohi dị na so i dey work so ọ dị ihe a na so i dey work ama m na-aghọta ebe anyị na-aga ajụjụ a dịka oke mkpa na anyị lebara ya anya maka na ihe karịa si ma egene si tụọ ya aka nke a karịgo kedu ndị na-ege anyị ntị na mgbede a Chineke o nwere ike igosi mmadụ onye ọ ga-alụ ma onye ahụ kpee ekpere maka onye ọ ga-alụ ịma na akwụkwọ nsọ gbara anyị na onye Chineke kpọnyere Adam ya ma ji aka ya kpọnye ya nwaanyị Adam abịa mee ihe o mere otu a God asị ya he who findeth a wife ozugbo Chineke kpọnyechara ya nwaanyị ahụ ya efe n'isi si nna onye ọbụla were aka ụnụ chọrọwa akwụ ya maka na Adam bịa fi mgbe ha bịa taa apụl ahụ ọ bịa taa ya sizi ọ nwaanyị kpọnyere m Chineke si ngwa jiri aka gị ya blame wa God so nwaanyị kpọnyere jiri aka gị ga-achọrọ Chineke asị he who findeth ụnụ ga-achọwalụ onye chọtara nwaanyị ọ chọtara ezi ihe ịchọta nke dị mma iwere chọta nke na-adị mma mala ejie ya okwu ya siri ike na mgbede a ike agwụla na-aghọta ebe anyị na-aga ọtụtụ ndị pasịta ekeela membas ha agbụ brojo onye a ga-alụ gị Chineke gosiri m ya heri ime aka nshantaraba
ya yes ọ wụ na abụọ ị hụrụ onye nke ahụ gị na ya na-ayị ọ na-edisivu gị a na-asa nke nwaanyị isi ma ọ bụ nke nwoke isi onye ahụ gị na ya na-ayị is not your wife ọ na-edisivu gị ọ na-edisivu gị amamihe m na-ekwu ọ na-edisivu gị o nwere onye nọ n'ọnọdụ ala mede ebe na-aghọta ebe anyị na-aga mgbe ụfọdụ onye ahụ anọrọla na mgbagwoju anya maka na ọ maghịzi nke ọ na-eso ọ maghị ụzọ ọ ga-aga anọ na-agwa ya na onye a gị na ya na-aya awụhe kedu ka isi chọpụtala ọwụhe ezigbo mmadụ mmiri ejula wọ na ọnwụghị di gị mana onye nke a na-agwa gị wụ di gị ị na-elegodi ya ọ masịghị gị na-agwatakwa ebe anyị na-aga mana ndị pastọ asịkwa gị n'ọkwa ya nwa na-ekwutu ntakịrị ihe ga na-awụrụ heri maka nshantaraba ya yes daddy yes lord heri ma panga ọkpapanga adị ego ije asịrị ike nwune mgbanụ ka anyị dokwu ya vamo kedu onye na-ege ntị na mgbede a Chineke o nwere ike igosi mmadụ onye ọ ga-alụ ma onye ahụ kpee ekpere maka onye ọ ga-alụ nwunye gị ma ọ bụ di gị ọ bụ ekpere ka iji chọta ya na-aghọta ebe anyị na-aga nwunye gị ma ọ bụ di gị ọ bụ ekpere ka iji mee gịnị chọta ya uche ekpere na-ekwu Chineke o gosiri gị like ị gara aga kpechie ekpere uche you have to pray okay mana Chineke ọ bịara gosi gị si kpemkpemkpem zọrọ kwutenisi gbalekwa ekwewe onye a tọrọ gị aka onye a tell us ka anyị mara ma nwaanyị ọma onwe otu ihe mụ nwa ghọtara n'ụwa anyị nọ n'ime ya ị hụrụ ihe wu original anaghị elu uku like original na mbụ yes ihe wu original anaghị elu uku like gịnị original chezie echiche maka okwu a o nwere onye ị nwere ike ịdị n'ahụ ịmaghị na ọ dịghịkwa nke akwa nghọta nke m mana n'ihi ihe ị na-ahụ maka dewe iji epenti picha ahụ abụghị dewe iji ahụ ya eme gị ime gịnị gị maghịkwa ị hụkwala ihe mekwara ya bụ okwu ahụ kwa ụfọdụ ndị pastọ na-emekwa jikwa wee dịchakwa ka ọ wee si okwu awara aba na mgbede a ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa ha karịrị ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 anyị nọ live na Facebook anyị gakwa na Facebook anyị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme gbalịa gbuo ya gịnị nkenke akọla ogologo akụkọ nye anyị ọsịsa ọ na-ebe ahụ na mgbede a mgbede ọma o Clara ndewo Sam Olezi okay Eda Sam gaa n'ihu ụbọchị taa makwara anyị mma makwara gị na ahụ na mmiri dịka nsi wee kwuo onye bụ okwu Samuel Olezi onye oziri isi Eda ihe njiza Eda awụ n'ọnụ so ihe anyị kwugo ugbu a bụ ihe mere eme ewetara so ihe gbasara mmadụ nwere ike inweta wife ma husband through prayer the answer is absolutely yes. Always eziokwu ka ọ bụ because I say seek shall be given to you. Mana chere kele o Eda John o ị ka nọ ya? Anọ m ya. I chefuola na iji wee maa atụ nwaanyị ọbụla ị kpara aka n'ọnụ ugbu a si ya kedu ụdịrị di ị chọrọ ọ ma ụdịrị di ọ chọrọ ọkwa ịghọtara ama m na aghọta nwere ndị na-ekpe ekpere sị ha chọrọ ịlụ nwa onye isi ala ha chọrọ ịlụ nwa honorable mana ikekwe ihe eji alụ nwa honorable ha enweghị ya maka na o nwere qualities ndị ị ga-enwe tupu gị ịlụwa nwa minista na nwa president n'ụdị dị otu a ị chere na Chineke ga-azakwa ekpere dị otu a mba ịma nwaanyị dị na quality husband para iche n'iche enwere ị gaghị aga because ịlụ nwa onye isi ala ị gara apụ na ga mee adreesị na public ga mee people adreesị nwunye onye isi ala wetara gị nwa ha akwụkwọ ya nwa ha akụ nwa ha ede ọ ga-awụ ọkụ ndewo ya gaziri gị na Facebook anyị Ferdinand Vicky
ọsị ihe awụ jambori na onwe onye Chineke na-egosi onye ọ ga-alụ na ọ bụrụ otu ahụ onwe onye ga-alụ the wrong woman na ihe niile anyị nwere iji wee chọpụta ihe na-ezighi ezi na onye anyị na ya na-emekọ ihe na ọ dị kama anyị na-eletu ya anya n'ihi emotion na ọ bụcha na Naijiria ka ị na-anụ na Chineke na-egosi mmadụ nwaanyị ya gaziere gị Ferdinand Vicky uche onye adịghị ya njọ mgbede ọma Uche nwa God. Ndewo anyị dị mma gaa n'ihu mmadụ ka a na-arịa adị m mma o ya dịrị nna mma ya ndị nnukwu ga na ma pastọ hụtara nwaanyị ma rụọ na nrọ ọwụ mmadụ na-ahụ n'ụgbọ na mmadụ ka a na-arịa ihe mere na na ndị pastọs dị 100 ihe m ga-asị gị nwere ike ikwụpụ ihe metụrụ ike wụrụ 10 or 15 because ọyịrị ọhụrụ karịa akarị na awasị ka onwe eziokwu otu a ka ọ dị ebe eziokwu ya a na-asị pastọ ga-ekwu awụ pastọ ga-ekwu ọwụ nwaanyị nwere ike nwoke dasị ya ọgọmara iwu ya na-eche echiche dasị oke anụna m ihe ikwu mgbe ahụ ọsọ ọnụ na ihe ikwuru ihe a na-eme mgbe ahụ o biliere njem ọ gaburu ụlọ ụka ka ọ lee ma onye ka ọ lee ma ihe ọgawa onye ọgawa ya na ya ka ọ ga kọnfam ọja kọnfam onye a na-agbaghị ebe o nwere ike ịgaru chọọchị atọ ma ụwa nnọọ mmadụ abụọ okwu ofu ihe ya bịa mee gịnị bikos ọ na-awụ anyanwụ obi atụlewe anyanwụ eche bifo mmụọ eme gịnị mmụọ atụlewe so mgbe mmadụ gwa mmadụ ogewo mgbe ọ gara ụlọ ụka ise ma ọ isii abụọ agwara ya ofu mgbe o bidoro under gịnị consideration awatị ka eziokwu so ihe mere ọ nwere nke na-awụ ọkụ ka m gwa gị nke bụ eziokwu ọ nwere my sister ọ nwere eze ọ ga-alụ ya ga ebe ha bịa na onye ya ga ebe ha chọrọ na onye ọ sị na ịnọ onye ahụ dị na nwere problem kemgbe wetara ebe m na-eje so ihe ndị awụ gịnị lọk emere ụdị na nwaanyị ọwụ ngwugwu onye tọtara nke dị mma onye ejere ekwuru ya eme gịnị ya dabara na enyi ya bete ibi gwa gị na pastọ dịka egomara iwu mee ka weta ngwa weta ọ nwere pastọ dịrasị weta ego ka m zụ olive ka mkpere ka mma ma ga wọk ya ha ezigbo pastọ m wetara ebe m na-eje ọgwa olive oil ga ya dịrị nna m ọ chief mmadụ ka enyi ha gwa ya gazie ya gazie mmadụ ka a na-arịa ike agwụla ọ dị ego nwaanyị ọma nwoke bịara sị na ọ ga-alụ gị kpam gwa gị na nwaanyị ọma alaikere gị achọrọ m ịlụ gị gị lee ya ka m je gwa pastọ m ka m jekọrọ my pastọ ka iwe yi kene ya gị jiri maka ya gaa ụka a na-emekwa ihe dị otu a dịka otu mmadụ ka anaghị si wee kwuo a na-emekwa ya emekwa ndị mere otu ahụ mana ihe m na-achịkọwara gị ihe gbasatara alụmdi na nwunye n'otu o si wọkọra awụ ka o si wọkọra bi ihe m chọrọ mana ịma nwaanyị ọma ajụjụ a ka nọchikwara ụzọ nchịkọta okwu gị ọ bụ na Chineke na-egosi mmadụ onye ọ ga-alụ like otu a ịma nwaanyị ọma ihe mere ajụjụ a ji wee na-adasi ike mgbe ụfọdụ ọ bụghị ụdịrị nwaanyị ị chọrọ ka ị na-alụ ọ bụghịkwa na ụdịrị di mmadụ chọrọ ka ọ na-eme gịnị ka ọ na-alụ mana ụfọdụ mgbe ọ na-awụkwa ihe ahụ ị chọrọ mgbe ụfọdụ mgbe ọ na-abụkwa gịnị ihe ahụ ị chọrọ maka na ikpe onye ọbụla aka na onye ọbụla nwechara ka o si chọọ ya I want him rich, handsome, tall, fair in complexion, intelligent. Oh my God, I love intelligent people. You know, you paint the picture. I want him like okay, my influence. You know, okay, we popular pics and like I like that. Ama me na whatever anyị na-aga. Mana mgbe onye dị otu ahụ bịara nwe ụdịrị ndị dị otu a n'obi ya hụzie ndị na-abịara ya di abụghị ndị na-eme iti standard ahụ mere abịara alakpuo na achọrọ m ịlụ gị ya sị wait, I will get back to you. Ị maghị na get back to you ahụ ọ gakwuru na pastọ ya pastọ o nwere onye nke bịakwara sị na ọla mana the way m ji ahụcha ya alaikechaghị ụmụ ya ya sị gị kpewe ekpere gị banyekwa n'ekpere sụwa ha akwa niile ha eri ime aka nshantaraba o nwekwa ihe ị hụrụ gị continue pastọ asịkwa gị let's continue ọ bụghị onye nka kedu mgbe unu ga-ahụ onye nke ọwụ ike gwara ajụjụ wee bụrụ
Chineke ọ na-egosi mmadụ nwaanyị ọzọ dịka ibe ya wee bụrụ nwaanyị ọma ijikwa wee maa atụ ụfọdụ ndị a na-ekpe ekpere aka anaghị apụ ha n'ịkwa iko aka anaghị apụ ha n'ịchụ nwaanyị ọtụtụ n'ime ndị nke nwoke ma ndị nke nwaanyị ichegakwa ka ị mara ma ihe bụtụ ịka nọkwa na-epigharịkwa bika dịkwa gị mma si ike adịkwa gị mma dị ike gị na-epigharị ndịkwa n'otu isi enwekwa na confirmation ọwa ikpe gị ọ dị ego ọkpụkpọ oku abụọ ka anyị nwee ike je ṅụrụtụ mmiri ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma ndewo ndewo ọwụ nze si m jeri na abụọ ndewo ya gaziere gị nụ nze ihe jụrụ ọ dị oke ka m ji onwe m ụmụaka mgbe m lụrụ nwaanyị n'idede m ịga chọọchị n'ide m iji asị mmadụ bene m eji m aka m kpee ekpere God ezi m nwaanyị so ma ahụkwana the person ekwu m oke okwu sef ya ma accept ma alụọ ya okay Chineke na-ejikwa mmadụ tụrụ na nrọ ọ ya gba gị isi gị bụrụ onye na-aghọta ihe ị ga-aghọta ndewo ya gaziere gị nke a bụ uchere obi gị ewo nke a kụchapụla ị ga-agbalị nnọọ kpọghachie ka ị wee nwee ike tinye gị n'ọnụ n'okwu ọnụ ebe ahụ na mgbede a Uche na Clara ndewo ọkwa anyị ụnụ nwoke mmekọ nke si esekela ihara lokal gọọmenti ndewo Clara bụko eweliwe ihe bifo ekwuwe m okwu ọkụkọ ahụ unu jiji eje tasgibere ha na-egosiri m ya uche na-eguziri wayo kemgbe oke dịka ihe unu na-ekwu mmadụ na Chineke na-egosi ekpere na-egosi mmadụ nwaanyị ị nwere ike ikpe ekpere na Chineke egosi gị onye ị chọrọ ịlụ chọọ eleji ekpere ghọta onye mmadụ chọrọ ịlụ ihe nkọwara ndewo ya gaziere gị nọ ozi akalakola Facebook anyị ahụ na nke gị eze John Kennedy onye ma uche Chukwu ọ sị mgbede ọma nọ Uchenna Clever na Clara nwoke ọcha onye eze mkpọga na n'ihe eji eziokwu Chineke nwere ike igosi gị ụdịrị nwaanyị ị chọrọ ụdịrị onye ị chọrọ ime gịnị ịlụ mana ọ gaghị awụcha dịrị ka anyị si chọchaa ya ọkwa ya na ya nwa na onwe ya na o kpere ekpere gba Chineke na ọ chọrọ ịlụ last born na onye bụkwa na onye Katọlik na Chineke nyere ya nnọọ ihe o kpere na ekpere ọ sị men ya bụ ụmụ nwoke anaghị eji ike emekọ ihe a mana ọwa ụmụ nwaanyị ndị na-ekpekarị oke ekpere a ha nwere ike ịga 5 churches iji wee confirm ma nwoke na-abịa n'ụzọ ha ọwụ di ha ihe a na-agwa gị akwụkwọ obere ihe ma ọ ma ihe a na-ekpe a na-aga gagwa ma ọ ma e nwere nye nke bịa ga ka anyị kpewagode ka anyị maragode ma ọ ya kpewagode ma anyị maragode ma ọ ya ama mere na-aghọta pastọ na-ekpekwa ha nwa na-ekpe ma ọ ma ị na-ekpe onye ukwu na-ekpe onye nta na-ekpe ọ sị ka Chineke mezie okwu udo dịrị nọ anyị ahụ na nke gị Elkizi ọ sị mgbede ọma Uche na Clara na o chere na ọ dị possible site na ntụziaka mmụọ nsọ ọkwa ị na-aghọta o wee bere ọsị ya bụrụ ma jikwa mmadụ na ikpenyere na aga adịa mmadụ very well o nwere ike ịhụ his or her partner ya gaziere gị nọ Elkizi ya bụ uchere obi gị adaala ụda na mgbede ahụ ka ọ dị Igbo mọrọ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị agakwa n'ihu ịnụrụ ọnụ mmiri asụ gị gbasara ya bụ ajụjụ anyị jụrụ na mgbede a nọrọkwa ebe ahụ agagharịkwala
ọtụtụ ụmụ nwoke agbawa nwaanyị enyi ihe ị ga-anụ abụrụ wọchị ya iwu the mother of my bunkies. In fact, nne gị anya nna ahụ gị iwu my wife. I just from hụ gị my mind they move straight. I should walk up to you. Kina draw him close. Nne gị ọ na-ere ọkọrọ. Hello, fine girl. Kedu kwanụ na ọ na-agakwa? Imanum adim fa hụ gị. Like o nwere something just like adịchasị ibo nwere ihe jikọrọ mụ na gị ihe alliance ụmụ nwoke o. Ya adịchasị ibo nwere ihe jikọrọ mgbe ụfọdụ kwa na-arahụ ụra na m ahụcha ụdịrị ihe ya na-eme nke ahụtụla gị na mbụ. Kedu kwanụ iwe onye ebe ya sọ bụ onye ike duru gị. No wonder. Ekpuru m ya ekpu na Chineke nye nwa anyị ike duru. Aghọta ebe anyị laga. Ike agwụla. Ọtụtụ ụmụ nwaanyị nọ n'ụlọ ụka ugbu a na-asụ n'ire. Chineke gosi m ya. Chineke gosi m ya. O nwere ka m si chọọ ka m hụ ya. Achọrọ m mgbe m ga-ahụ ya wụrụkwa na ọsọ akpa ọcha. Ọsọ akpa ọcha kpuru ugebe. Achọrọ m esi m ga-ahụ ya ka wụrụ na esi m mmiri agara m ichu mmiri ma ọ ozugbo in fact etu ọbụla ime ị ga-esi eme ya mana mee ka m hụ ya ma mara na ọ dị m. Ka ndị convinced na ọya nwa ka m ga-alụ. Chineke mere m nke a. Chineke mere m nke a. Ụfọdụ mgbe gị na-akwa ndị ọzọ na-agbakwa ama na-enye akụkọ mgbaama ozugbo ha hụrụ onye a ha ekwete na ọya nwa mmụọ ha agwa ha ekwe na onye awụ di ha ma ọ nwụrụ. Mana nwaanyị ọma imebe na-agbagwojucha ma ịma ozugbo Chineke kpọnyechara Adam nwunye Eve Adam abịa pịa ya blen mgbe ọ gara aga were apụlụ taa Adam asị ya na nwaanyị kpọnyere m. Chineke si oke he who fighteth a wife onye chọtasịrị nwaanyị maka Chineke achọghị ọ ga-were echi gị blame nwa ya. Mana nwaanyị ọma ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ akwụkwọ nsọ ahụ mụ na gị na-agụ bụ onye gwara anyị sị onye chọrọ amamihe abịakwute Chineke. Ị ma na marriage chọkwara amamihe ezigbote ndị ọma. Ịhụ na ihe mere ajụjụ wee daa na mgbede marriage chọkwara gịnị amamihe. Onye chọrọ amamihe bịakwute Chineke ka ọ tụziere gị aka. Iwuru nwoke maọbụ nwaanyị iruola n'oge ịlụ di maọbụ iruola n'oge ịlụ nwaanyị ị chọrọ amamihe ị chọrọ direction mgbazi. Ị hụkwala na ọ dịchakwa ka ekpere a na-ejikwa ya eme gịnị achọta onye ị ga-alụ na-aghọta ya bụ ihe okpu awara aba na Facebook anyị n'ozi nke a si n'aka Miley Brand David ọ sị mgbede ọma my lovely presenter aha gị Eunice isi irete zibata ozi gị. It's as for me I no believe in that maka na akwụkwọ nsọ si onye ọbụla were aka ya chọwa na n'ihi ya nwanne jee chọwa nwaanyị ị ga-alụ na ọwụ for dream ike gara ihe arọkwara na nrọ ọgụ ihe taa nwere nwaanyị gị ga-arọcha na iburu ya lakpuo n'abalị otu oge na ya n'abalị iburu ya n'obi lakpuo oge na gị na ya nwee abalị ahụ ị chọrọ ya ga ebe a ya chọrọ gị na ino gị na ya chọrọ gị na mgbe ị na-etete otu anya eme gị sarara m ịma ọ na ị na-achọ ihe a na ya chọrọ ịlụ di ịchọrọ ịlụ nwunye ebula ya n'obi maka iburu ya n'obi onye ka ị ga na-arụ na nrọ ama m ịghọtara maka ọtụtụ mgbe Chineke sikwa na-ara agwa mmadụ icheghị na otu na ị na-ebu ya n'obi ọkwa otu a ka Chineke sikwa agba gị n'ọya nwa with the right person n'ọya nwa with the right person n'ọya nwa with the right person n'ọya nwa ọ dị ege ike agwụla. O nwere ọtụtụ ụmụ nwaanyị nọ na mgbagwoju anya ka ọ dị ugbu a. Gịnị bụ mgbagwoju anya ha nọ na ya? Na pastọ ha sị nwoke ahụ ha na ya na-ayị na ọwụ di ya na ọwụ otu memba ọwụ na chọọchị na onye wụ gịnị onye wu di ya mana nwaanyị ikekwe di ya ahụ ọ laiki hụ onye nke ahụ asọ di ya ịnọlaika ọ masị hụ ya. Uche ịmakwana ihe a na-ekwukwanụ ọ na ịma you don't force yourself in it. Okay. Ọ na-eji aka ya ọ na something na-eme naturally. Ndị ke ọ bụ na ya n'iji n'okwu go on my lele colleague. Ọ bụ ihe na-abịara onwe ya ịghọtala. So ị bịakwanụ bịa ka ife ọsụ onwe gị ọ gaghị awụ ọkọ. Ị hụrụ ihe mere mgbe ahụ m ji wee gwa gị sị ọ na-adị mma mmadụ ịlook beyond the emotion. Ị nwere ike ịlụ mụ onye ị na-amaghị onye ị na-agarubeghị nso ị maghị ka o si ekwu okwu
ị maghị ka o si akpa agwa o nwere many things ị na-amaghị gbasara ya kama ihe a gwara gị bụ na ọ dị gị na-aghọta ibe anyị na-aga naanị na a gwara gị na ọ gịnị na ọ dị gị kpamkpam abịala kpamkpam eme kpamkpam alụwa gị Uche dịka mmara ọ na walk like that. Uche dịka mmara na atọ mbụ no otoshi walk ụra bi nwere ike ọwụ ụtọ ga-esi walk rusi enwe ndị na-ahụ ha ahụ taa next month alụọla makwa na ahụ that same week agbala nkwa eme na nta kwụọlụ ụgwọ isi nwaanyị ọma o ị ma na onye ohi na-alụ nwaanyị ị ghọtara ebe m na-aga ị ma na onye ohi nwere nwaanyị ị ma na o nwere nwaanyị onye ohi nwere ike ime ụdọ sị gị na ọwụkwa di m aka m ga-alụkwa n'agbanyeghị na ọ na-ezu ohi o nwere ike ihe mekwara nwaanyị ahụ ji wee kechiri ebe onye ohi ahụ nọ wee bụrụ gịnị ọ na-ehe odu conversation maka conversation na-adị mkpa n'alụmdi na nwunye ọ dị ezigbo mkpa nke ọzọ wee bụrụ abịa n'akwa ndina Haaland ka ọwụ Mbappe ka ọwụ nwoke dị active too much on the Liverpool unit ọzọ dị ka ibe ya wee bụrụ ile anya na politics eji mara nwoke ọ na-edeliver ịhụ nwoke ya akụrụ ka gịnị ya akụrụ ka nwoke mana ọ wụ onye ohi o ile anya ekweghụna na agba ya wụ 0 n'ebe ka ahụ mana gị kpakpa nwunye ya aka na ya sị na ala ọvụkwara m ya na ala ọvụkwara m ya ịgwụna na mgbe ụfọdụ kwa politics na-editamini onye mmadụ ga-alụ gị ọ na-emekwa ka marriage last ya long exactly ọ na-draw kwa two persons are together ị na-emekwa ka isepere asị mba o nke nwaanyị na-anwụrụ nke nwoke ma nke nwoke na-anwụrụ nke nwaanyị gị na-ajụ ya sị kedu ihe ị hụdịrị ebe nwa hụrụ ihe ya sị gị hara akwa mụwa gị si n'anya don't worry leave it for me ama m na weta ebe anyị na-aga ije ụwa ajụjụ a dị oke mkpa na anyị lebara ya anya maka na ọtụtụ ndị nọ n'agbụ ọtụtụ ndị prọfesi na-ekpu okpu n'isi ha otu a ka ọha ọ dịgị dị ihe ịha ya ọ dịgị onye nke ahụ nke nwoke a na-asị na ya ga-alụ nke nwaanyị ahụ ya na-ama prem ike agụla mmadụ abụọ na-achọ ka ejikọta ọnụ anaghịkwa eji anya ahụ onwe ha nke nwaanyị nke nwoke leave me ndịkwa na otu o si adaba uche nga ọdị otu aside ka ezi ka inside ga-esi banụ inside ga-awụ wọọ ka a ga-agba na-agwọta ebe anyị na-aga ajụjụ a dị oke mkpa na emere gị na-elebara ya anya ajụjụ ọzọ wee bụrụ nwunye gị ma ọ bụ di gị ọ bụ ekpere ka iji wee chọta ya tell us ọ bụ ozugbo ị bịara nnọọ nọrọ n'ime ụlọ gị sụchaa n'ire kpechaa gị pụtazie gị ịhụ ya exactly gị gba ya ekwu ya wọrọ ọkụ very distinctive enweghị ọ chọrọ ịgwa anyị taa ka isi ehu nke gị ya bụ amụma ọtụtụ ndị pastọ na-ebu na mmadụ bụ di mmadụ ma ọ bụkwanụ na mmadụ bụ nwunye mmadụ ọ bụ ezi amụma na-aghọta ebe anyị na-aga ọ bụ ezi amụma o nwere ụfọdụ ụmụ nwoke anọ na okwu na-ekwu ha okwu n'isi wee bụrụ ị na-alụghị nwaanyị alụkwala nwaanyị ọzọ nwaanyị a ga-eme gị ọgaranya ọ gwụla onye a ịnụtụla maka nke ahụ uche ghara ihuru okwu a ọ dị omimi ike gọrọ anyị wee na-asị kpọbata ka na-etinye ọnụ n'okwu maka na ike agwụla ọzọ dị ka ibe ya wee bụrụ isi na ekpere a na-eji ekpere achọta di a na-eji ekpere achọta nwaanyị onye na-agaghị akpụkpọ iti mpata akị ọ ga-alụnwe nwa onye isi ala ịhụna mgbe nwoke a gwara gị na onye isi ala onye ọ ga-alụ nwere qualities ndị onye ahụ ga-enwe ga-emekwanye ya attract ya alụwa ya bịa sị gị na ọ ga-apụta mee public address akwa ya iti mpata aka ọ ga-abịa imenwu ya maka na ihe ọbụla ọsọkwara gị sụọ n'ire ị na-enweghị ihe ọ ga-ewe ịlụ nwa onye isi ala inweghị ya bụ na inweghị ya tupu gị lụọkwana ya nwa onye isi ala ga-ebu ụzọ kweta brọsh gị thank you ka imitie up that level that standard amami na ghọta iji wee gwa gị na o nwere level ị ga-eru ya enwere ụdịrị ihe ga-eme gịnị ihe ga-eso gị o nwere level ị ga-anọ ya enwe ụdịrị dị ị ga-alụ ya enwere ụdịrị nwaanyị ị ga-alụ ya enwere ụdịrị ihe ị ga-eme gịnị ị ga-enweta amaghị ekpetere ya n'ekpere na-aghọta ebe anyị na-aga ije ọya selem
bata tinye ọnụ n'okpu kparịa akara ekwentị nwaanyị ọma. were akara ekwentị ya bụ 0911-20,022 jiri kpọbata 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi mgbede ọma. Tinye ọnụ n'ekwentị gị nọ. okwu na-amaka anyị chọrọ ikwu ebe ahụ mgbe m lụrụ nwaanyị nke m understand na nwaanyị ma akpa na-akpa anyị nọrọ 1 week ka m tụrụ ya just like that like ya mana chere kene iburu ụzọ kpee ekpere before gị zute ya. onwe ekpere ọhụrụ na mkpere just only that na bịa ahụ m ụzọ ọkụ ya something like that ma bịa Okay, chere kele hụrụ ebe gị na ya gburu egwu na nrọ. Marriage ahụ ọ ka dịkwa ugbu a? Ndewo ya gaziere gị wee bụrụ ya ọ n'ebe ahụ na mgbede a. mgbede ọma. Ndewo. Anwụchule. Ọ Prince Ma Ọkwara. Okay. Echum na Drobas compound. Ndewo gaa n'ihu. Ọ pụtara akpọ Owere ebe ụlọ na-akwụ. Ihe dị ma wụọ ụlọrọ ọhụrụ na ndị ushi. Ụmụnne m na-achọtara m nwaanyị. Mgbe ha ma na onye ọ ga-awụ ịlọ ya ahụlụ m chi. Kemgbe ọ na-awụ ebe ọbụla onye ọhụrụ ụzọ ya kpụrụ chọọchị lokanga pastọ lokanga. Prince Ma o. Ọ kemgbe ka divorce gwara karị. Ị ka nọ ya? Anọ m. Anyị chọtụrụ direct answer. Mmadu nwere ike ikpecha ekpere egosi ya nwaanyị ọ ga-alụ. Ọ bụ ihe anyị chọrọ ịnụta n'ọnụ gị. Olenga. Olenga. Ye. Ọ dị egwu. Dewo. Ya wee na wọsị ihe wuo ụlọ ọhụrụ. Ị nwere ike ikpe ngara ka ike mọ nke. Mere ihe hụ. Ya gaziele gị preseva. Ụfọdụ ndị si ọ na-awa ọkụ gị gwasị ọ n'ebe ahụ na mgbede a. Ị ga-agbalị kpọghachi ọ bụghị anyị ma ọ ga-abịa ikuku. Ị nọ ya? Uche na Clara ga-alụ. Ndewo. Okwu n'ukwu n'ọnụ amaka. Ịgwa gị nke wee eziokwu nwere na-egosiri ụlọ nke. Na-arịtụ ikuku na-enye gị nsogbu ịnọ? Na-arịtụ ntakịrị ikuku na-enye gị nsogbu? Ị ga-agbalị kpọghachite tụọ mgbede ọma. Mgbede ọma ndị nke ịkpọbata gị isi n'akụkụ redio gị pụọ ọ n'ebe ahụ. mgbede ọma o. Ndewo. Uchenna na Clever. Ndewo. Ọ dị egwu. Gaa n'ihu Uchenna na Clever. Clara kedu? Adị mma o. Ọnwa mbiri nọ na-ahụ mmiri. Ndewo. Nwa mbiri ngwanụ gbapụ ya ọsọ. Uchenna na Clever. Chineke na-egosi mmadụ bete ọ masị gị na ọwụwụ tru pastọ. Ịma ihe na-eme anyị nwe awụhụ mmadụ ịma Chineke nyefere onye ọbụla grace ihe ndị ahụ. Bete anyị na-eji aka anyị na-eleli anya. Like na enwere nwaanyị wụrụ a graduate gaga school gị si ya na onye ọkada ga-alụ ya sị tụọ akwa it's not my portion. Because dream ya nụ high dream ya enwere ike onye ọkada ga-alụ ya iwu ya onye ga-eleji ọfụma onye ọ ga-awụ ihe ahụ brief enwere ike ọkada ha awụ ihe ọ ga-agbagide forever. Ahụra m onye na-enweghị otu o chedere ya lụọ nwaanyị echi ya arụm ụlọ elu. Agbarụ m onye bara ọgaranya at the end ya laghachi to square one. Ya wụ gịnị mgbe mmadụ nụrụ na-achọ ịtụrụ na Chineke ụka mana Chineke na-egosila ya the person who the right
wife ya on the husband mana duto onwe ihe ọ chọrọ n'onwe ka ya mana Chineke na-agwa gị lekwa onye ihe ahụ kere person duto ihe ahụ ị chọga gị na-achọzi direct onye kere gị so Chineke na-egosi mmadụ bete agụma enwe na ụmụ nwaanyị ọ ga-awụ gị si ga-alụ ha sị ka ha gaa jụọ pastọ wụ Chineke Chineke ga-eji agwa pastọ sị ihe a nwunye Chineke na-enye gị that grace ahụ tụrụ mkparamagwa and otu onye ahụ si na-apa mpa gị na-apa enwe onye ga-ahụ ọ ga na-apa mpa gị imejọgodi ya due to the love and ịhụnanya ya na-apa mpa gwa gị ịgwa gị story adị mejọrọ betọgara sịba gị story icheke ihe a onye Chineke gosigo gị mana anyị na-elele ihe Chineke na-agwa anyị anya ndewo ya gaziele gị ya gaziere gị nwambiri ịma ihe ọ na-akọwa onye enwekwara ome nọ n'ime ya okay maka na onye hụrụ gị na ga-eme gị accept the way you dị okay ọ ga-abịa lewe this and that ọ ga-eme gị accept mana ime ihe na-ebute mgbagwoju anya ọtụtụ ụmụ nwaanyị enwetala ụmụ nwoke na-elekọta ha anya nke ọma nweta ụmụ nwoke nabatara ha mee ha accept dịka isi wee kwuo nweta ụmụ nwoke na-egosi ha love mana ebe nsogbu debe na ọtụtụ nwere ndị pastọ na-agwa ha na nwoke a gị na ya na-ayị abụghị di gị ọ gaghị alụ gị ama m na-agwata na o nwere otu memba ọwụ nọ na chọọchị n'ọwa onye ga-alụ ya ama m na-agwata ebe anya na-aga ọzọ dịka ibe ya wee bụrụ ọtụtụ ụmụ nwaanyị na-ekpekwa ekpere ndị a ka ha yi n'osi Chineke gosi ndị nke aka m Chineke gosi ha onye ọkada ha ga-ekpekpe ịlụ Chineke gosi ha onye na-akwa baro ha ga-ekpekwa ime gịnị ịlụ Chineke gosi ha onye ọ na-enweghị ka ọ dịchara ha ha ga-emekwa gịnị ha ga-ekpekpe ịlụ ọwa ajụjụ ka Chineke gosi ha si n'onunu something is wrong ka anyị gaghachie n'ekpere jekpewe ha akwa ọzọ ọ dị egwu kpọpụ ya ọsọ were ozi na Facebook anyị nwaanyị ọma ozi nke a si n'aka Delight Sunday ọsọ ụtọm Jack isi Obinze ọsụche na Clara mgbede ọma ọsụ na-emekarị ụbọchị m ya amagbu onwe ya ọsụche na alụmdi na nwunye na ọwụlọk ọwụ ngwugwu mụnwa kwenyere nwekwa sitekwe anọdati n'ọkwa amara Chineke mụnwa kwenyere ekwenyere m oke nke a si n'aka Solomon Onyeka ọ sị mgbede ọma the latest couple in town ọ sị na ọ na-ekiri anyị live si na ọgbakọ Mbitolu ọ sị ya wụ Solomon Okafọ ndewo Solomon Okafọ na nke a si n'aka Deborah Chinomso ọ sị enweghị ihe dị otu ahụ ọsọgụ uche na nwada Clara ndewo nke a si n'aka Boss Party ọ sị mgbede ọma sa uche na Miss Clara ọ sị na ọ na ihe omume anya na-amasị ya na ọ na-ekirikwa n'anyị ọ hụrụ anyị abụọ n'anya ndewo ọ sị jisi ike na nke a si n'aka Prince Charles ọ sị mgbede ọma uche na Clara na ya si ụzọ agba na-ekiri anyị ọ sị is good ọ dị mma ikpere Chineke ka o nyere gị aka gbazie gị olu na ụdịkwa mmadụ ị ga-alụrụ dịka di maọbụ nwunye ndewo ịma nwaanyị ọma ihe mekwara nji wee kpere na ihe awụ grace ọbụla dị ndị pastọ ndị akwa na-akpọnye mmadụ di ọ ga-alụ maọbụ nwaanyị ọ ga-alụ ha na nwunye ha ụfọdụ n'ime ha na nwunye ha adịghị na mma ama m na-aghọta dibịa gbara ọzọ mana ọzọ gburu dibịa ọ na-ebe ahụ na mgbede a mgbede ọma uche and Clara ndewo aha nwụ Chibụzọ akpọbụrụ m bifo mana ikuku mere nsogbu gaa n'ihu Chibụzọ ihe okwu akpụ na egwu onye nke iwu eziokwu nwee ihe dị like that nwe onye na-egosi anybody ọ dị egwu o nweghị onye na-egosi gị emepe ihe gbasara nwoke na nwaanyị ije nwoke na nwaanyị ọlụlụ di na nwunye nye ọnwụ ngwu nna m gwara m nnọọ ngwu nke ọwa ịtọpụta nke ọma fine ịtọpụta nke ọjọọ fine onye pastọ na-ekpere gị ekpere most of them ha na nwunye ha nọ n'ọgụ morning and night mana ndị ọrụkwa on Sunday ha abịaga mere gị esichi kpere gị nwe ekpere chọtagoro gị nwe onye nke dị mma gwara ha nwa na onwe ha se n'ụlọ ha gọọ ọgụ na mgba nọ bịa so nweghị ihe dị like that nweghị na-egosi gị anything Chineke egosiri gị anything all just emotion ndewo ya gasịrị okwu a wara galaba ọ ndị kwe na ndị na-ekweghị mana ọ dịcha ka ndị na-ekweghị ọkazi ndị kwere lọ mana uche believe kwara mụ na Chineke nwere ike igosi gị mmadụ maka enwere na ndị sikwa ụta aka si egosi ha ha alụọ nọkwa na alụmdi na nwunye taa nwekwere ndị
egosi ya ha lụkwa Chineke mekwara ha amara ha alụtakwa ezigbo mmadụ kwa ndị egosiri mana ha gbasala so onye m ji na-agwa gị ma one thing about marriage wo mgbe ụfọdụ gị na di gị nwere ike dịkwa close ịmaghị akwa ya yes gị na di gị nwere ike gị na-elekwa ya na-ele gị gị na-agaferekwa ya na-eme gịnị ya na-agafere gị ịmaghị ịmahụ ama m na-aghọta ebe anyị na-aga onwekwara ihe ga-eme uche gị agwa gị na onye a ga-emecha n'ụwa alụọ gị ama m na-aghọta ebe anyị na-aga mana mgbe oge rukwara ị ga-amatakwa mana ike gbọrọ ezigbo ike mere gịnị gbọrọ Dr. Mrs. Mma ole bara ọ sị onye mee nkekwala decision marriage ya n'ihi amụma eburu ya na every prophecy that must serve that must serve the purpose of God ọ ga-abịara directly from the Holy Spirit na dreams na vision ihe a language ime mmụọ o nwekwara ike isi from ekwensu n'ihi ya ma gịnị kpachapụ anya exactly ị ma na ekwensu na-akụnye mmadụ mkpụrụ ụjọ n'ime site na nrọ o nwere nrọ ị ga-arọ ga-esi ha awọnọrọ m na nrọ sị m agakwala he lele ị ga-aghọrọ inwe ekwensu uche ihe a dị omimi maka na ekwensu nwekwara ike izi gị n'arọ Chineke nwekwara ike izi gị n'arọ so ya uche ama m na-aghọta ekwensu nwere ike iji nrọ kpasu gị ụjọ exactly gị sị o nwere ihe m hụrụ na nrọ na asị m agakwala nke ahụ asị m emekwala nke ahụ ka nke a mekwara ka nke a gị ji ya misi elu ọkụ gị ama m na-aghọta wee bụrụ ya Dr. Mrs. Mmasị onye abanyekwala na marriage maka na prophet said so gị mụta ka esi atụkwasị obi n'ebe Chineke dị dịkwanụ ready to hear from him directly. Thank you so much mommy. Uche directly ahụ na-arọ ka ọ na mmadụ ka ọwụ directly a Chineke na-ekwu okwu nwaanyị ọma Chineke na-eme gịnị ekwu okwu ema okwu ya ọ naghị ekwu okwu ya dịka mmadụ okwu Chineke anaghị abịara onye ji ikwa iko n'aka o nwere ọrụ iji n'aka okwu ya dawa o nwere environment Chineke na-ana eme gịnị ekwu okwu ọwụ iji ọrụ n'aka gị chewela Chineke ga-agba gị okwu sị gị no nwa m eme na leave that lady ka ọ lawa ọ naghị awa ọkụ like that mgbede ọma Uche ndewo anyị dị mma o ndewo aha m nweta igosi esi m Owere na-akpọ ndewo gaa n'ihu ihe m chọrọ ikwu na Chineke na-egosi mmadụ ọ bụrụ na ikpe ekpere na ịfụ nwaanyị ga-alụ kpee ekpere Chineke ga-egosi gị tụrụ ekpere mana nke ịgwa pastọ sị ka pastọ chọpụtara gị nke na-adịghị mma asọpọtụ m ka ahụ n'ihi afọla m onye chere na oje gwa pastọ na ọ chọrọ ịlụ onye dị otu a ọ maa na pastọ na onwe ya na-achọkwa ịlụ dị gị alụ bifo ya nwa jezie pastọ ebughị ụzọ jelụzie the lady ọwụzie ka nwa amadi ahụ o ji ewute nwa amadi ahụ ọwụ ihe m chọrọ ikwu ụlọ emenanọ mgbede ọma ndewo ya gaziere gị lọ ike agwala ụwa shiri ike o amamihe dịkwa n'oke mkpa ihe ọbụla ị na-eme ma egene gbado anya my pastor sị ọ dị egwu akwụkwọ nsọ si onye na mụ na gị ikike ọ gwahụ gị na o nyere pastọ gị naanị gịnị ikike ọsọ o nyere anyị niile gịnị ikike na-aghọta ya bụ ihe pastọ gị bụ onye nkụzi gị ebe ị na-aghọtaghị n'akwụkwọ nsọ ya agbazie gị ịgawa astray ya kọlụọ gị bak nwa m ejela ọwụ ya ga-eme kera gị decision na-aghọta nye ụmụ nwaanyị na-akpọ pastọ dadi na-akpọ di gị Theophilus daddy gị hulata daddy lay plantain daddy yes daddy mana iruo n'ụlọ Theophilus gaa buru ọmụ ihe niile gị chere ka mmere gị ihe niile gị chere ka mmere gị lele iwe onye ihu abụọ
amami na-aghọta ebe anya na ịma mgbe ụfọdụ na anaghị aghọta ihe a ị na-worship pastor gị karịa your own husband ịkparịwa your husband ebe a maka na ịhụchala ya nọ see finish ihuze daddy yes my lord yes my right on sir daddy ya na-akpọ daddy ya na-ahịọ ọ dị ego nsogbu unu ga-eji nwayọọ mechie n'ezinụlọ gị buru ya otu aga tebụl ụra daddy lee ihe o mere m naanị maka na ọ kpọrọ m aka n'abalị m ajọ naanị maka daddy na-ele gị otu ịsọkpara gị aka n'abalị hedi maka chota mechie anya gị ka ikpe ekpere problem unu ga-esetụlụ amicably ihe niile wụ daddy the other day ya bụ nsa mmajụ ọ gwachara ihe mere o ji wee pụrụ aja ụkwụ m ihe niile m na-agwa ya ọ naghị anabata nka mekwara ka nka daddy na-ele gị otu ọtụtụ ndị pastọ anụjuola ntị family problem waja ihe nwaanyị na-emekwa iji ọnụ gị gwa pastọ gị na nwaanyị gị bịara otu agbagburu gị otu agba gị n'ala ịma na ire elu onwe gị ịkọchara ka ọrụ pastọ nke ahụ ihere anaghị atọ gị isi nwa nwaanyị gị gbara gị n'ala n'ihu pastọ don't worry dọdada a ga-enye gị oche azụ na ghọta igwe ọyọ amamihe ọ dị oke mkpa o gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma ozi nke si n'aka Honorable Favor ọ si na ị nwere ike ikpere Chineke abịa n'ọkpughere gị di gị ma nwunye ga-alụ ọ si ma ọbụkwanụ na ọ naanị na onye pastọ gị ga-agwa gị makwanụ onye prọfet gị ịghọala na nwoke ọbụla ma nwaanyị ọbụla nwere ndụ nke ọ na-ebi o nwere his own life partner or her own life partner life partner nwere onye Chineke kwadoro ya yina ya abụọ ga-end up ịghọala ọ si ihe a na-agbakwanụ mbọ ya wụde goolowo na ka ịhapụ ime mistake ịhapụ ịgaghị ụzọ na alụmdi na nwunye gị ahụ maka na alụmdi na nwunye na ọ bụ ihe siri ike ịma hụrụ mistake ị ga-emecha n'ụwa ka mistake wee mee mistake na marriage imechago your own don't be that ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya imekwala ngagharị Echo FM. elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri anyị Igbo mụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe nri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 13 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị obu egbe atọrọ ha na otu onye isi ụlọ akwụkwọ hedimasta na steeti Ọyọ na-achọ ka akpụọ ha nde naira 30 bụ 30 million naira. Ị ga-anụrụkwa na ọchịchị etiti Naịjirịa kwụsịgodela ya bụ amụma ha na-ama iwelite ọnụ ego ụmụ akwụkwọ ji edebanye aha maka ule WAEC na ule NECO. Ị ga-enwekwa ohere nụrụ n'otu egwuregwu bọọlụ Manchester United adịla njikere igoro Tilemons. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye gaji wetara gị ya bụ akụkọ ụwa n'uju ya bụ mụ nwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha.
dịka o mechara abalị ole na ole ndị ọrụ nchekwa zọpụtara ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọla atọrọ na steeti Ọyọ, ndị uwe ojii steeti ahụ apụtakwala n'ụbọchị taa bụ Mọnde ma mee ka ọha na eze mara na ndị ogbu egbe atọrọkwala onye isi ụlọ akwụkwọ hedimasta nke ụlọ akwụkwọ Nomadic Basic School dị n'obodo Igbojaye nke kansụl ime obodo Itesiwaju nke steeti Ọyọ, bụ nwa amadi aha ya bụ Matthew Awuade, bụkwa na onye dị afọ 60 bụ 60 years. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ọyọ bụ DSP Ọlayinka Ayenlade bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'Ibadan bụ isi steeti Ọyọ n'ụbọchị taa bụ Mọnde. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ọyọ kọwara na ndị ogbu egbe atọrọla onye isi ụlọ akwụkwọ a ji ike wakpo ya n'ubi ya ma tọrọ onye isi ụlọ akwụkwọ ahụ larie, ma mechaa n'ikpeazụ kpọwa ezinụlọ onye isi ụlọ akwụkwọ ahụ gwa ha na ha ga-akpọrịrị ha nde naira 30 bụ 30 million naira tupu ha atọhapụ onye isi ụlọ akwụkwọ ahụ atọrọla atọrọ. Ka ọ dị, ndị uwe ojii steeti Ọyọ apụtala kwuo na ha na ugbu a na-agbakeri ala ịhụ na ha zọpụtara onye isi ụlọ akwụkwọ atọrọla atọrọ ma nwụchiekwanụ ndị ogbu egbe a tọrọla ya. Ndị uwe ojii steeti Nasarawa agaala aka ka egbe pinwuru otu nwoke ọgwụ dị afọ 30 30 years aha ya bụ Musbahu Amadu, bụ onye akụkọ kọrọ na o ji aka kụgbuo nwunye ya maka na nwunye ya jụrụ isi nri ọ gbara ya sisie. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Nasarawa bụ SP Ramhan Namsel bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ọ kọwara na ndị uwe ojii steeti Nasarawa nwụchiri nwoke a dịka ha natachara mkpesa na nwunye nwoke a nwụrụ dịka ọ na-anara ọgbụgbọ n'ụlọ ọgwụ n'ihi ihe nwoke a kọrọ ya. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Nasarawa bụ SP Ramhan Namsel gakwara n'ihu kọwaa na mgbe ndị uwe ojii gbara nwoke a ajụjụ ọnụ na o kwetara na o ji aka kụjarie nwunye ya, bụ nke mere eji buru nwunye ya gaa ụlọ ọgwụ bụ ebe ọ nọra ji egbu. Ka nke a na-ewu, akụkọ a nụrụ ekwuola na nwoke a na nwunye ya ahụ ọ kụgburu ebiela afọ 6 ma mụtakwa ụmụ 2 bụ nke gụnyere otu nwoke na otu nwaanyị. Ka ọ dị, onye kọmishọna ndị uwe ojii steeti Nasarawa amasiela ọha na eze obi ike ma gwa ha ka ha gbabem na ọ ga-agbarịrị mbọ ka ike kwere ya iji hụ na nwaanyị a eji aka kụgbuo nwetara ikpe ziri ezi. Gọvanọ steeti Kano bụ Abba Yusuf ahọrọ ha akwala osote ya bụ Murtala Sule dịka onye ga-abụkwa osote ya na ntuliaka elu gọvanọ a ga-eme na steeti Kano n'afọ 2027 ọ na-abịa abịa. Ya bụ gọvanọ Abba Yusuf mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Mọnde n'ụlọ ama wapụtara maka gọvanọ steeti Kano dị n'Abuja. Gọvanọ Abba Yusuf kọwara na ọ bụ mwetu ala na ịdị uchu osote ya bụ Murtala Garu mere o ji kpebie ịhọrọ ha ya dịka osote ya na ije dị mma aga ya ugboro 2. Ọchịchị etiti Naịjirịa akwụsịgodola ya bụ amụma ha na-ama iwelikwa ọnụ ego ụmụ akwụkwọ ji edebanye aha maka ule WAEC na ule NECO. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ọchịchị etiti Naịjirịa site n'aka ministri na-ahụ maka agụmakwụkwọ bụ Federal Ministry of Education nọrọ na nso nso a mee ka ọha na eze mara na ha na-ama amụma iwelikwa ọnụ ego ụmụ akwụkwọ ji edebanye aha maka ule WAEC na ule NECO ma mezie ego ndebanye aha maka ule ndị a ka ọ bụrụzie N150,000 bụ 50,000 naira maka otu nwata akwụkwọ. Mana ka ọ dị, ya bụ ministri na-ahụ maka agụmakwụkwọ n'ala anyị apụtala kwuo na ihe mere ha ji kpebie ịkwụsịgode ya bụ amụma a na-ama iwelikwa ọnụ ego ụmụ akwụkwọ ji edebanye aha maka ule ndị a bụ n'ihi ọkpụkpọ oku ụmụafọ Naịjirịa na-akpọ ka ha bụ ụzọ tụlee nke a nke ọma tupu ha emee ya ka ọ bụrụ iwu. Ya bụ ministri na-ahụ maka agụmakwụkwọ n'ala anyị gakwara n'ihu kpee ndị Naịjirịa nkwa na ha ga-ebu ụzọ ṅaa njụ nke ọma gbasara nke a tupu ha emee ya ka ọ bụrụ iwu. Ka ọ dị, nwa amadi ga-eji ọkọlọtọ otu pati NDC azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa bụ Peter Obi egosipụtala mmasị ya gbasara ya bụ nkwụsịtụ ọchịchị etiti Naịjirịa kwụsịtụrụ ya bụ amụma ha na-ama iwelikwa ọnụ ego ụmụ akwụkwọ ji edebanye aha
maka ule WAEC na ule NECO ma kọwaa nke a dịka mmeri nye ndị Naịjirịa. Ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja anọrọla n'ụbọchị taa bụ Mọnde nye iwu ka ejiri ego dị nde naira 20 bụ 20 milion naira ji na onye bụbu onye minista na-ahụ maka sayensị na teknụzụ n'ala anyị bụ Uche Nnaji n'aka ebe dịka o kpuchara na ikpe amaghị ya na-ebubo isii otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka bụ ICPC bochara ya bụ nke gbadochara ụkwụ n'ime nrụrụ aka satịrịfiketi. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Uche Nnaji a na-ekwu okwu ya bụ onye minista n'okpuru ọchịchị Tinubu malite n'abalị 16 nke ọnwa Ọgọst afọ 2023 gara aga ruo n'abalị 6 nke ọnwa Ọktoba afọ 2025 gara aga tupu ya ejiri aka ya gbaa arụkwaghịm. Otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka bụ ICPC dọkpụrụ ya gaa ụlọ ikpe na-atụ ya agọ ime nrụrụ aka na nzere satịrịfiketi ọkacha na nzere satịrịfiketi digrii o nwetara na mahadum University of Nigeria dị na Nsụka. Mana ya bụ Uche Nnaji gbara ya bụ ụlọ ikpe n'ezewara awa n'ikpe ọbụla amaghị ya n'ebubo ndị a eboro ya bụkwana ihe mere ọkaikpe ziri ezi Joyce Abdulmalik ji wee nye iwu ka ejiri ego dị nde naira 20 bụ 20 milion naira ji n'anya n'aka ebe. Ya bụ ọkaikpe ziri ezi Joyce Abdulmalik nyekwara Uche Nnaji iwu ka ọ gbalịa kpọta otu onye ga-ebinyere ya aka n'akpụkpọ bụkwana onye ga-abụrịrị onye ọrụ bekee bi n'Abuja ogo ya dị level 15 wee gbagowa. Ọkaikpe ziri ezi Joyce Abdulmalik yarịrị ya bụ ikpe ka ọ dịwazie n'abalị 21 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya bụ mgbe ha ga-enwekwa ohere leba ya bụ ikpe anya. Akụkọ a nụrụ ekwuola n'otu egwuregwu bọọlụ Manchester United ekwetala ma dịkwanụ njikere igoro nwa afọ mba Belgium ji agbara otu egwuregwu bọọlụ Aston Villa bọọlụ bụ Yuri Tillemans. Ya bụ Tillemans a na-ekwu okwu ya bụkwana onye dị afọ 29 bụ 29 years so na ndị gbara mba Belgium bọọlụ na amamaka iko mba ụwa bụ World Cup nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a bụkwana amamaka mba Spain gbapụrụ ha. Akụkọ a nụrụ kwuru n'otu egwuregwu bọọlụ Manchester United kpebiri igoro ya bụ Tillemans dịka ogugo ha chọrọ igoro nwa amadi ji agbara otu egwuregwu bọọlụ Atalanta bọọlụ bụ Ederson bịara kụọ afọ n'ala. Ka ọ dị atụrụ anya ya bụ Tillemans ịbụ ọgba bọọlụ otu egwuregwu bọọlụ Manchester United n'oge na-adịghị anya. Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na ndị obu egbe atọrọ ha n'otu onye isi ụlọ akwụkwọ hedimasta na steeti Ọyọ na-achọ ka akwụọ ha nde naira 30 bụ 30 milion naira. Emekwara nke ịghọta na ọchịchị etiti Naijiria akwụsịgodela ya bụ amụma ha na-ama iwelikwa ọnụ ego ụmụ akwụkwọ ji edebanye aha maka ule WAEC na ule NECO. Emekwara nke odo oge anya n'otu egwuregwu bọọlụ Manchester United adịla njikere igoro Tillemans. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị.
echi maka akụkọ ụwa na nkenke o jiri nkeji iri atọ kata ya bụ ụtụtụ echi anyị awụcha ha maka ihe